Yeah, viewers all over the world. For some of you that are seeing my message for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite maọbụ ịkpọmaka Jugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Onye na-agba afọ miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ apprenticeship, igba-boyiii. Ọtụtụ ndị mmadụ achaghachigo m si Eze-Ana na ha ghọtara ihe gbatara nọ 3 years, 4 years, 5 years, 10 years down the line ha ji wee gbasara ọga ha boyi. Kedu ihe gbatara ha ji ka na-afụ onwe ha na nlọ ebe ha ka na-agba boyi? A na-ajụ kedu ihe na-eto apụtara. A bịara ebe a ka nkọwa so many things ị kwesịrị ịma na-eme na mmụọ. Yes, ma ndị gbara boyi ma ọ bụ mentorship ma ọ bụ n'ọnọdụ ịma ịnọgoro ebe a na-akụziri gị ihe. Gịnị mere o ji ka bụrụ na ị gafego that particular place, stage in life, but you keep on repeating na-afụkwa onwe gị ka ị nọ n'ọnọdụ ochie? On a very good day, ihe kwesịrị ide a dream about bụ your present, because now your present will determine your future. Ndị kwuru okwu si na ịga n'iru bụ ndụ, ịnachighị azụ bụ ọnwụ. You nwere any business still dwelling in the past. Dwelling in the past simple mean na ịnachighị azụ. Ọ bụrụ na ihe fụtara onwe gị bụ na nlọ your past, then proceed towards the future. Ka ebe kụziere gị ihe, gwa gị ebe isi bido, is okay. Mana ọ bụrụ na ọgụ dwelling in the past, then comfortably in the dream is not good. It's a good sign that now all is not well. Yes, and then when so many things nwere ike ime ka ị dị indebted to the past. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-eneme anya taa. Anyị wee gwa gị ihe kwesịrị ime for you not to be indebted with the past, because being indebted with the past, keep reflecting about the past, keep repeating itself, the past as a mirror shows natural. So ndị ihe ndị a ka anyị ga-eneme anya. So ọ bụrụ na ị nwere ohere, tag people, ịma friends and well-wishers, join anyị na message taa. Believe in me, this message today ga-abụ an eye opener. Then again, ọ ga-abụ ihe wee liberating factor, liberating message ga-eme ka bandage dị n'anya gị fall, because you have to be seeing clearly. You and wiki got how things work in creation. If not, you remain a slave. I keep saying it. If you are knowledgeable, a master. If you lack knowledge, you will be a slave. Keep striving for knowledge, because what you know now and what you apply now determine how your future will be. He who does not plan is planning to fail. But before we dive into today's lecture, important announcement. I can in the month of November, I na ha achịkọta ya. Ndị na-esonyela anyị na aja maka ihi na bọde etu o si wee danye aja nchịkọta anyị ga-achịkọta ya on the 1st ka anyị wee were ofe ite wee tụgbuo nnụrụ na abụ ịchịkọta nke ọnwa November ya na ịdị clear new month ritual. So on Monday being 1st ka anyị ndị niile sonyere anyị na aja ọnwa November ga-enweta nchịkọta ya bụ aja. Echefuna anyị anaghị esho ihe ọrụ na social media. So ndị sonyere na anya bụ aja ka enweta nchịkọta ya na their WhatsApp numbers only. Ọ bụkwa ndị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ anyị malitere 4 years ago. I will have massive testimonies. Ihe ị ga-eme wee chat ya m na WhatsApp. You make token donation, forward ya 3 prayer requests anyị ga-edebe na altar na-achụ aja na-akọ ọfọ na-ekwubi okwu n'isi gị. Ụbọchị anyị ga-achịkọta nke ọnwa anyị ga-eje na mmiri ebe ilu ọma n'aha mmadụ dum, proceed back to the temple, chụọ aja to entities of powers, jee n'ebe nchụ aja gbuo eburu mesara aka. Tụ aka anyị ga-esi wee chịkọta ya. Nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọnya bụ ndụmọdụ nwere inye gị taa. Now, ebere m na-ebe n'isi unu niile bụ ndị na-esonyere anyị, ndị niile nọ under the influence of my voice right now. Ka ara bụ ndị ga-agbasa ozi a ma o share ya gwa ndị mmadụ gbasara administration. Ka Chukwu okike pụrụ ime ihe niile gosi unu ma gosibiga unu oke. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 0805
08057837672. I repeat, 08057837672. Now na screen gị have numbers in that one. Now let's proceed. Gịnị ka anyị na-ekwu maka anyị chọrọ ka anyị kwuo maka apprenticeship igba-boyiii. Wee sị na igba-boyiii bụ ihe eji wee mara ndị Igbo. Agwakwara m ụnụ na Igbo bụ pesetas, mba dị nsọ ndị Chineke hụtara onwe ha. Anyị gwara nke na ndị Igbo bụ ndị Igbo, the ancient people. We are pesetas. E nwere this concept of igba-boyiii abụrụ ọtụtụ university as we speak now. Lagos Business School na understudy this course of apprenticeship. And I can tell you, many universities have begun to study a course on apprenticeship because it's a top notch on how you can start from nothing and become something. It's the masterpiece. Yes, a system of transferring manpower, knowledge, transferring technologies to other young generation. A system na-enye aka iji wee mee kuziere mmadụ ihe o kwesịrị ịma under check and balance. A system bụ na nwoke ji igba-boyiii to esmie bụ na Igbo o nwere ike run between 5 to 7 years. In this process, a na-eme agreement to esmie na-etu o si wee dị na omenala Igbo, na-etu ndị Igbo si emie bụ a na-enwe a period of 6 to 1 year. That 6 to 1 year ka a na-akpọ ije neta the business. Inetasia the business. Ọ bụrụ na ihe chọrọ igba-boyiii ya, emezi agreement. N'ime 6 months a nwere ike maọbụ 1 year as case may be, ọrụ ọnụ concurrently. Now, ọ bụrụ the nature business, ọ bụrụ na ị dọrọ interest in that business, is okay. Onye na-abụ 1-1 draw. Mana ọ bụrụ na nature the business and you are interested in that particular business, ọ gaghị ọrụ boy chọrọ imentor gị na that line, then a measure agreement in a 5 years, more 6 years, as case may be. So in some cases, so depending on the case you put it, some we might not start 6 months, no so an account. Some we put it or run concurrently, especially in the not 1 year. Now when you can decide in a 6 years, more not 7 years concurrently within coming up ground. Then the agreement about Nige will serve Wogagi, Neruberi isi. Upon a serve Siogagi. Uduogo ụlọ. Gịnị ka a na-eme expect na ọ gaghị ga-emerego ụbọchị a na-edu ụlọ? Ụbọchị a na-edu ụlọ 1, a na-eme expect na ọ gaghị nwere ike iji dugo ụlọ site na catch ọ ngwaahịa. Then on normal process, ọtụtụ nwere ike, ụfọdụ nwere ike nye gị shop, ụfọdụ enyere shop ịgba na ọ ga-enye gị ego ka i were rent shop. Then another one dịkwa na gosi na-ebi na harmony bụ na ọ gaghị ga-house gị for 1 year. Yes. After 1 year, then you are expected near Ekurugo, nwere ike chọta ụzọ ụlọ nke aka gị. Now, but within the duration of that 1 year, na ọ bụrụ na ịsetụrụ gị ka nọ with ọga gị, ịmadogo na no nwere some certain house chores ị ga na-enye aka eme. Yes, asị gị ebuzi ọka ị nwere ike pụta n'ụtụ ma ga-erizi na nne ụtụtụ pụọ, mana nke abalị abụrụgodu ọdọọlị na ị ga-eri nke abalị. Then na-enye aka nwere ike ekara asara ọga moto na ụlọ nwere ozi ọda senior boy ma ọ ọda ozi na-ejezi abụrụ ozi compulsory. Mana ọgụ nwa ga-ejizi aka gị in order to strike a balance na ọbịa mmadụ ka ibi ịnọkwa n'ụkwụ ime ụfọdụ ihe emekwa iwe na strike balance ka ị ghara ịba n'ụgbọ na etu a ka esi eme. Then after 1 year, ọ bụrụ na aka esigo gị ekepụ gwakwa ọga gị werekwa mma je kene esi ọga na-echọtago ụlọ na-echọgo n'ifiru n'ihi ọjọọ ihe emewu esi ya yes ifiru ị ga-enye ụzọ onwe gị n'ihe ịkpapụ free. That is the process. And within this process, Ogage is expected to impact in you the knowledge, the secret of the business. In this kind of business owner, any professional owner will secret in here. Kebe isiokwu bụ na
n'ime eji onye gbara boy compare onye mụrụ ahịa than not the same thing. Yes, within that 6 years ya nwere na-agba boy nwere ụmụ boy gị na ha bịakọ the same time, ndị gị na ha kpọkọrọ nwe na ajiamụ, ndị agbakọ gị na ha ajiamụ. Ihe ahụ nwere language na-akpọ ajiamụ. Ajiamụ abụ the first test and trial a ga-enye gị na-akpọta gị ọfụ. Enwere ka esi eme, enwere ike sị gị chọọ ihe adịghị eme exist. Ihe a ka ewe announce gị to the market na enwere the latest ajiamụ in town. Ka mmadụ ga-atụ etu esi eme ihe ewu na-enwere ike asị gị jee chọọ boutique pick up. Hello, ịma pick up, the pick up of the olden days adịghị enwe boot ye or pick up ka ọ bụrụ nwere ọdụ boutique. Mana gị nwere nwoge bụ ajiamụ, ụmụ ihe ndị edobere gị aja ghọtara ya. O nwere kesị gị jee chọọ boutique pick up, gị na-aga na line gị na-announce boutique pick up as ọntụsị na onwe onye ga-enwe etu esi achọ ahịa n'ime ha ka nna gị. Onye nwere ya pụta ọsọ na ya nwere ya ọgwa price, ịgwa ya shop nọmba gị, bịa onye gị ngwa ahịa mgbede eji agba ụgwọ 4 o'clock oje gbaa ụgwọ. So mgbe anyị na-announce ka onye nwere boutique pick up na-aga na line, ndị mmadụ na-amụ amụ gị wa edikwa dị busy because ọ gaghị sendịrị gị ma ọ bụ senior boy send ya gị. Ị na-agba onwe gasị gị si ebe alụ na line ebe na-eyi afịa, ọwụzie na efere ga line nke ọzọ na-eyi afịa, ihe a ka ọ ya agwa gị jebezie. Ị na-achị atụ ndị mmadụ na-amụ amụ, ya bụ ihe a na-egwu na o nwere ebe ihe aga dozi igwe si na line arụ line nke ọzọ bakwa line nke ọzọ dịkwa serious na-achọ ihe na-achọ. Ofu onye ya akpọghọ ọkpọ ọsị nna onye be ka igwe ọsị ya bịara ọfụ, esi anyị bịara ọfụ ọsị no wonder. O nwere ike gbagha nkịtị na-agakwara ihe na-aga otu mgbe ofu onye akpọzie esi nna na gị chigazie na shop ebe ọ gaghị iru ọga ahụ na-efuru ya. So ụfọdụ ngwa ike sịrị na ajiamụ ka a na-agba gị na chigazie na shop. So but that one, he mere how to announce yourself, they will the latest ajiamụ. Other people amadogo gị na oke na nka onye abịara ọfụ, onye first stage identify onye agbara ajiamụ. So etu ahụ ihe ahụ na-adị very fun anyway, all fun ka ọ na-amụrụ ya amụ. Then ọ bụrụ na emesịa datin ewekọmgo gị n'ime ahịa, o nwere ndị ọdọkwa agbakwara gị na ha ajiamụ, iwe ga na-agba gị na nkwụrụ onye ọda na-agba nwe ndị ahịa agbata nwe ndị ahịa agba echie etu a ga-esebe daily 10. So emechaa datin na nwa gị na ị na-agbasi boy, ị na-amagasị ụmụ boy ibe gịkwa, ị na-amakwa ndị ọga. Enwere ike sị gị jee na nke ọga Chidon jee ebe ahụ na ha na-ele Toyota Pass, gị na tia crush plate gị gwe ya na ọga Jim Ike ditere gị, ịghọtara ya. Ore ebe ọga ọsị ọka ọgụwa ajiamụ kpatara ọ bụ esi anyị esi edekwa mgbede ha jekwa jee gbaa ụgwọ etu esi eme. But ihe a na-eme gị ihe a bụ one, a na-eme gị introduce na-enye gị contact with ụmụ ndị gị na ha bịara the same set, ndị na-agbakwa boy. Onwe ndị bụ senior boy mgbe anwa ị na-agba boy short nka ka ị ga na-eyi, ọ ndị senior boy na-eyi trouser asị ata etu ọ dị mgbe ahụ. So ị na-agbagota, ị na-ama ndị mmadụ, ị na-ama ndị bụ ụzọ, ị ga-anọkwa na line fụkwa ndị ịtụkwara na boy. Ụnụ a na-ebuild contact etu a ka a ga-eme contact ibuild for 6-7 years. Ibuild and mgbe ị na-eme ka ị na-emu amakwu ndị ọga pụta n'otu ikenesia ndị ọga nọ na line. Ịfụkwa ma ndị ọga wee importer, ịfụkwa ndị friends ọga nwekwara ike bụrụ importer, ịfụkwa ndị ọga gụkwa o nwekwara ike ọga ga-abụgodo gị importer, ọga nwere ike na-ese ndị gị Lagos ebe ị na-eji egotakwa n'aka ndị importer. Ihe abụla nka contact ka ọ na-ebuild gị. Now ọ bụrụ na gị na-esetụrụ ọfụma, o nwere ike ọgwụkwa ndị ọzọkwa na ya na-esetụkwa nwa boy ya manager ya bọsị dị etu a. Before ị na-arụ that year akpatagokwa onye ọzọkwa ya akwụkwọ ha new manager. Etu a ka a ga-emegide ọ na-arụ ọrụ nche gị nwere onwe gị eme ntọkwa the new manager ọfụ echi na ụnụ gbasigoro bụ ọpụta ụnụ ya na-emekwa nwanne asị na ụnụ sa bụrụ ofu ọga before the chance ka the things aga. By so doing, ihe dị mkpa bụ contact, ihe dị mkpa bụ obi ọcha iji sa abụ ọga gị, ihe dị mkpa bụ obi ọcha ọga gị ji satụrụ gị, ihe dị mkpa bụ friendship and bond two of you establish dịka ọga na nwa boy. Now ọ bụrụ na unu build that bond anwa, ọ ga-enyere gị aka ifutu. Ihe niile ọga's blessing. Ọ bụrụ na ego na-enyere gị ụgwọ mkpa, ọ bụrụ ego na-enyere gị bụ ihe dị mkpa. Ihe dị mkpa bụ that bond, that contact, that transferation of knowledge. That knowledge ahụ may transfer to you is very important. Prayers, ekpere obere na obi ọcha o ji wee sị nwa m na-esa abụrị ọfụma
at least nke ya fụrụ anya na ịsa abụrụ ọfụma na ya ekpere ya na ekpere nwunye adịrị gị mma ịghọtago o kpesịalụ gị ekpere anwa n'ihu ndị be ụnụ o were ego na ọ chọrọ inye gị onye zie gị ego anwa ọ wụzie na o nwere ego nne gị ma ọ bụ nna gị nwetakwuru ha were sọpọtụọ gị ịghọtago ọ gaghị achịzi ego kemgbe ị na-abụgota Lagos ma ọ bụ Abuja ma ọ bụ Port Harcourt ebe ọ bụla ị nọzi chi oke na maybe next month na ya abụgota ọ gaghị anabazie then ụfọdụ ndị ọga na-akwụkwọ ha jee gasị ebe akparakwa ndị ọga ibe ha gwa onye ọbụla ọ gaghị nyere nwa enyi nwoke nwere sọpọtụ whatever ihe dị mkpa bụ na-esetụ ekpere gị ekpere na ịgbago ọ gaghị agbagobezie o nwere ike na ntu awa gị na ndị be ụnụ hazichazie onwe spọtụ ndị bụ ga-enyekwuo gị iwe gbagotara Lagos ebe ọ gaghị enyere gị aka chọta shọp natago ihe ọ gaghị enwe na shọp ma nwa bụ ihe nwe na shọp ụmụ bọ ya nwa ndị ahụ kwa gị nwa bụ senior boy ito ha nwa na onwe ha ga na-eme nwe nke ha enwe na shọp gaghasị anya na nke mmadụ eweta ya natago ha esikwa etu a na-asọpọtụ gị enwekọta relation nke bụ isiokwu bụ na ifu ebe a gbara bọyị gbasịa bọyị nwee harmony ọ na-adị very easy dat nwa bọyị ahụ ịgafe onwe ndị ọ ga-agba agbasịa bọyị ahụ mgbe anyị na-agba bọyị ka ọ gaghị nwere ike imeri introduce to China enwe ndị nke mma yes enwe ndị nke mma na-abụ ị na-agba bọyị ọ gaghị a na-eduga gị fa ọ gaghị emewe duga gị fa o nwere ike aduga ihe dịka China ọ ga nweke duga China o duga China ahụ ị ga na-ele ahịa na-egotarị ahịa na China o nwere ike ọ gaghị eduga gị Lagos ọ bụrụ na Lagos ka ị na-eje ego ahịa o duga gị Lagos onye bụ kọntaktị ndị ga na-ego ahịa na Lagos ihe dị mkpa bụ kọntaktị ahụ ọ gaghị na-enye gị and for the fact that the ọ gaghị settle well ndị anwa ọ na-edugara gị ahịa ga na-ebinye gị kredit maka na amaara ọ gaghị and for the virtue gị na ọ gaghị settle ọfụma ihe ọ pụtara bụ n'igbo ezigbo mmadụ ụmụ ihe niile abụ ihe ndị niile and once gị na ọ gaghị settle ọfụma inwe good record ọ ga-abara uru because ndị mmadụ ga na-atụrụ ọsọ based on the reputation of your ọga which onye ha magburu for a very long time so you need that your ọga blessing and support ma ọtụtụ ihe ndị mmadụ na-eme bụ ihe jọgburu onwe na-ebutere ọtụtụ ndị mmadụ ịba n'ụgwọ bụ na nke mbụ malụ na this particular man na-esavụrụ ya yes inyere services lere ya ahịa ọ na-efe di gị na-ekulu otu gị na-akpọje gị ụlọ ọgwụ na-eme ihe ndị a niile mana because of services esavụrụ ya then nyanwa na onwe ya enyekwa gị ego then mana gị nwa na onwe gị ga-strike balance by not ịchọ ka ipulu ọga gị down o nwere ndị na-abụ na ijere ịgbara ọga abụọ ị na-eri ego ọga gị abụrụ ihe ọga gị nyere gị abịa na bọyị nwere senior boy and junior boy ọ bụrụ ego na a na-enye gị mgbe ị ka bịara ọfụ ịka bụ achị amụ ka a ga na-enyewe gị mgbe ị gbagotagoro ịmarụgo ọrụ ịmarụgo ihe a na-eme ọ gaghị nwere ike o jebe mee travel jee village ọ bụrụ gị nwa ya coordinate business ya na-edebere ya ego ya by then ego a na-enyego ndị ga-agbagotago ajị amụ bịara izizi a na-eri anụ ọ na-eri without meat mana ịgbagotawazi ribe anụ maka na ego ndị gị ga-agbagota gịnị ka na-ekwu mana ọ dị forbidden gị nwa na onwe gị ịbazi ije na-ezu ọgaghị ori ịmara ihe ahụ ọ gaghị gbara gị bụ nke gị enwere ihe a na-akpọ ọ gaghị nwere ụfọdụ ọga nwere ike isi na ego nzama ọ bụrụ na ị nweta ego nzama abụrụ ihe o nwere na shop then gị were ihe goro akwa ụfọdụ ọ gaghị asị gosi ego a igosi ego ọsọ were egoro akwa ma were egoro akwa ụkwụ ma were eme ndị akwa gị ma ọ bụ na kọstọma gosiara ahịa nyere ya aha kee ngwa ahịa ya bujerie ngwa ahịa na ma ọ chụtara ya moto ma ọ buje ya na park as case may be ọ gaghị onye kọstọma achọọlụ gị ego nke a bụ ego gị na mana ọ bụrụ na ọ gaghị si gị lee ahịa 10 naira ile 15 naira ọ ga 5 naira dị na ego ha bụrụ ego gị ihe abụ ọkpọ onye kpụ ya ịma na-agba mbọ n'elu mbọ ọ gaghị gbara agba ị na-emetu onye ori ga-ewu yes ma ọ bụrụ na ị na-eme ọ bụrụ na ọ gaghị ngwa ahịa ọ gaghị dị ije ebe ọdụ je weta ya ka i wee gbahapụ iko you are pulling ọ gaghị down ị dị asa abụ ya sincerely na ọ bụrụ na gị nwere onwe gị na-asa abụ ọga ọ bụrụ na ọ gaghị gwara gị ọtụtụ ndị mmadụ na-eme nke which is so bad ọ bụrụ na ọ gaghị sịrị gị na ilere ya ahịa tọpụ ego na ego ngwa ahịa ọ bụrụ na ọ gaghị ji aka ya wee sị gị
ile karịa na ego na ya gbara gị gị were uwe jide kaadị iche mana ọ gaghị enyere privilege mana ọ bụrụ na ọ gaghị enyere gị ya na privilege iwee tọpụa ego na ngwaahịa ọ gaghị nwe ego izu n'ori. Ụfọdụ n'ime ndị bụ mbọ ị na-eme mpụ ụfọdụ nwere ike ọ gaghị enwe warehouse ọ sị gị na ngwaahịa water pump dị na shop adịgo 5 na ahịa supply customer gị jee na warehouse tinye key gị jee ebupụta water pump ide ebe a ebupụta 10 ịpụ ọnụ ụzọ ịdọji 5 maka na onwego ndị gị na ha na-azụ ya iruo na shop onye gị na na-ezukọ onye bụ ori dọmpụọ 5 buru 5 tinyata na shop isi n'ụzọ dị taa na-ezu ori ka ị na-ezu. Mana ọ nwere nwata chọrọ ịkọwara gị maka ụfọdụ ndị na-asị na ha na-alọta na nlọ ọdụ ka onye gbagidoro mbọ wee biznes ya kwụrụ ọdụ ka onye dị etu anwa enwere chi ọ na-efe ọdụ ka onye dị etu anwa enwere ekpere okpere ọdụ ka onye dị etu anwa enwere mmụọ kwudo orienu ka ị ghara ịba n'ụgwọ izu na oge ị na-asa agwa ori jedebe n'ebe ọ bụla ọ sị gị jedebe n'ebe ọbụla maka na ọ bụrụ na ị na-ezu ya ori ị na-ama ya onwe gị ụtọ. O nwere ọtụtụ ndị mma na-agbabọị jesi evu ego ọga too much, that is ọ na-agbabọ ọ na-eburu ngwa ahịa ọga na-ele ọkachasị ndị na-asa big men ọ na-ese evu ego ọga ya ejuọ ya ọsị na ihe a ji ese evu ego abụ ọga ya duzie ya ka o were nke eji wee due na nke o sebutere n'ụdị ya ka ọ wee bido gbawa China immediately. Ọga ị na-agwa Chukwu n'iru agbakọ m mbọ ego nne ọgaranya si na chi. Ihe dị mkpa bụ na anyị sabụrụ ya with clean hands, maka na ọ bụrụ na ị sabụrụ ya with clean hands lotakwa na onye na-eme biznes nwere chi ọ na-efe na-aga ọfọ. Onye ọbụla chechara nke ọ ya eme anya ma onwe ya ụfọdụ ị na-agọgọ na-agọ ga-eme onye ọbụla chọ chenjirie weda ma ọ bụ gị nwa gbara ya bọị ma ọ bụ onye ọzọ bara n'ụgwọ. So ka ị ghara ịba n'ụgwọ sabụ ya with clean hands, hapụ maka ihe ya abụ echi. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ọ gaghị setụrụ gị mana i were ego ya onye ọbụla o nyere gị ụba si na chi. Ihe dị mkpa bụ na gị na ya setụrụ n'obi ọcha bịara onye wụ kọntaktị bịara gị ekpere sị na ya adịrị gị mma. Ị na-azụ ahịa onwe ngwa ahịa ị nwere bịa na shop bịa buru and for the fact na gị na ya setụrụ ọfụma etu a ka ndị frens ya ga-asị wee na-asị ọsị ya ma ọsị ya na-esetụrụ gị ma na shop ya dị ebe dị etu a. Before you know it ndị enyi ya nwanwụkwa ndị ọga ndị ọzọ ihe ejekwa na shop ha burukwa ngwa ahịa because of influence ọga gị and na ọga gị ekwu na gị na ya setụrụ ọfụma. Ihe a bụ ihe ị nidiri ka ị were successful. Then nke ọzọ bụ na o nwere onye nke mma onye a na-agwa gị bụ our relation. This our relation a kwesịrị ịgbagota because this our relation ihe o mere bụ one of my cousin brother kpọrọ ya. This my cousin brother was an importer on China, on the brother from China. Now o wee kpọrọ this one of our relative ka ọ serve ya. This boy under 2 years plus ọ serve ya. This boy is saved go more than 6 million naira. Kele ka o si ma because na the importer that my cousin na-atụ musical instrument. Now o save go nnukwu ego as case may be about wee bọta ofu account wee bụzie mgbe eji deziri mewezie ihe dị na ya wee chọpụtazie ego niile o save go. To cut the whole story short, I mechara ọsọ 6 million ka o save under 2 years plus. So by the time esi abụziri 5-6 years iburu onye nwe shop n'isi. So all those things ya bụ ihe dị very wrong. So abịajụọ kere ihe a ga-eme ihe mere bụ na maka and ọ bụ na ọ savụrụ ya ọfụma aka edu ya ọfụma tụọrọ ya shop onto say no way relative. Mana etu o si wee blọkụ onwe ihe meziri bụ dasị m ya narị ya the whole money. A na-arị ego mata village si oke ebe ọ na-agbata gị village bụ ihe mere n'obodo si agbamana ya aka ka o wee jieri ya ọfọ. Emesi anyị ya ego ọtago emesi anyị ya about 2.something million naira nyere ya wee si achebe. By so doing o lose because one o nwere ozi good image n'ime dati ahịa and o nwere ike ịnọwuzi n'ime ahịa anwa because na akụkọ na ihe o metara na asọmpi oyi etu a ka o si wee lose. Mana ihe na-achịkọkwana nke bụ eziokwu na ọ bụrụ na ọsọ abụrụ ọfụma a ga-edu ya ọfụma and enwere ike inye kọntaktị ebe a na-ebute ngwa ahịa na China onto say na ọkwa relative. Ịghọtara ya?
So mgbe ụfọdụ mmadụ jiri aka ya mebie onwe onye gbuku uche ọlahụ na mgbe ụfọdụ ihe ahụ ị na-asị ka ị gbaje ihe ọ na-achọ ime na ose egwu onye gị ka ọ bụrụ ọgaranya n'ike mana ị marozi na ihe dị mkpa bụ na ọ gaghị setụrụ n'obi ọcha kpere gị ekpere nye gị kọntaktị onye nye gị kọntaktị o nwere ike ịtụ ọga na-atụ ahịa na China o nwere ike onye ọbụla ichi ụfọdụ na-emecha ha na ọga ha azụwa patịna maka na ọ ma na-edisi isi a o nwere ike mee introduce to company si company si binye ya ha na ya mara ya na ọ dị very honest n'ọnwa bie mana ọ bụrụ na mgbe ị bịa nwe anya ukwu nwe ihe ndị mmadụ na-akpọ asị ka mmadụ chọrọ iri ka ukoro riri at once ọ bụrụ mmadụ na-eriri at once na asọsi di ya gịnị ka m na-ekwu maka ya ọ bụrụ na ije saa agwụ ọga gị zuo ego ọga gị ịbago n'ụgwọ nke mbụ bụ na mgbe ụfọdụ ọ na-abụ na usevuchi anya bụ ego depending ka ọga gị si wee bụrụ odogwu ego ya ahụ ise evuru ije were eme isie n'ego nke ahụ o ji satụrụ n'obi ọmụ ya ọga gị na ihe gị na ọga gị na-azụ ụgbọ kọmpani na mmụọ ị nwere idea gị na ya na-azụ kọmpani maka na the foundational money the seed money bụ ego gị na ọga gị nke mbụ bụ nke o nyere gị n'obi ọcha ka abụ nke mana nke ya ahụ izutere ezute adịrị gị na ya na-azụ kọmpani na mmụọ yes o nwere ike ị na-agba mbọ every year obi is a boy because na nke ọga gị na-apụ n'ahụ spiritually mara enwere ike uke kwesịrị ịbịara ọga gị ego ya nwa gị na-eji azụ kọmpani ebu n'ahịa ọ bịara gị nwa maka na ihe mmụọ ka a na-eme so by so din ifuna ya anọ every year is a boy obi is a boy gịnị ka m na-ekwu maka ya ịba na n'ụgwọ n'isi ka ije rie ego ọga gị saa agwa with clean hands maka na ọ bụrụ na ịba n'ụgwọ because of na ịbago n'ụgwọ anwa ị nwere ike ị na-afụta onwe gị ebe ị ka na-agbalị abụghị meseji agba eto ogologo too much mana ihe m na-achọ ịkọwa bụ iwere ego ọga ọ bụrụ na iwere ego ọga gị bịa ka nyere ya aka ka gwa gị etu ị ga-esi wee mee mbara sụọ mbara nri either na iwechigharịrị ego a directly or indirectly ka ị wee nwee ike nwere onwe gị maka na ihe ahụtara n'eze anaghị eju afọ ụfọdụ ndị mmadụ ego ha zuru na be ọga ha mere ha ji wee remain ebe ha remain till today because na mmụọ na-agba ha ụgwọ maka ihe ha mere ihe ekwesịrị ime iriri ọnya rie ndọkọrọ ịga na Chukwu n'iru maka na ọ bụrụ onye bụ ụzọ n'ịbụ ụzọ sị ka izu ego ọga ka ị wee gbawa China n'ihi na agba China today does not mean na ị ga-abụ ọgaranya echi maka na mmụọ na-agba ha ụgwọ gaghị aka n'ahụ mmụọ ahụ efolokwa gị na ngwa ahịa ị na-atụ na China dịkwa 4 quarters up for you enwere ike eje na China ahụ otu mgbe ngwa ahịa ga-enwe problem ma ọ nwere ike tụọ ngwa ahịa ọpụta n'ụzọ ngwa ahịa ya daa n'ụzọ and so many other things uke ga na-abịa ga na-anasịkwa the whole money gịnị ka m na-ekwu maka ya ọ bụrụ na iso na ndị na-ezu ego ọga gị ka ị na-anụ onu a ịkpọchi n'obi gị izuzu n'ego ọga gị nke izuru ezu chọọ etu ị ga-esi wechighe ya azụ gbapụrụ onwe gị na akara aka onye nwere abụ ọgaranya na-esite na nwa akpọtara m obere nwa 7 years obere nwatakịrị ka pere mpe nwebere akadama primary school ijide ya aka sọrọ ịgbara afịa ma ọ bụrụ iwe pamistri saa akara aka ya ka ị ga-eriri and whereby na-edego na ị ga-adị nnekwu na ị ga-adị oturu odi ị na-etolite ihe nesiri gị kama ga na-ebu gị na-aga n'ihe ga-eme ka ị dị oturu odi o nwere ike na-ebu gị na-eme gị ndị mmadụ na-ala ike gị ọ ya ebugido gị buje gị na onye ị ga-asa agba ọ bụrụ nnukwu mmadụ ọ ga-eburu gị ibido ụlọ ndị ebu a na-eto na-agbara ọga ọbọye duto na desịrị gị abụrụgo na ị ga-abụ nnukwu mmadụ desịrị ya ga-eme ọ gaghị afụ gị n'anya gị maka ọ gaghị ga-akpọje China ihe niile abụ skript edere ede na mmụọ so mmadụ a na-adọkọta mere gị amara ọ duto na-edego na ị ga-adị otu odi ga-emezi mmadụ fụ gị mmụọ a na-agwa ya mere gị amara o nwere Chineke na-esi n'aka mmadụ wee bulie mmadụ elu mana ọ na-eme iche na ọ na-ịgbara ahụ ọ bụ ọ na-ịgbara ahụ nọ na mmụọ si na ọ ga-ebuli gị elu so dị afọ mmụọ eme ka ụzọ dị ebe ụzọ na-adịghị so kwụsị ịgachi Chukwu n'iru kwụsị ịgachi gị n'iru marụ na ebe onye ọsọ lụrụ na onye ejije eri ya mana ihe ka mkpa abụrụ n'ibu ụzọ gbapụ nọọ ka ị gbarụrụ ụkwụ eruru gị ana obi eruo gị ana ị na-asa abụ ọga gị were ego ọga gị data ọga ahụ anwa duru gị kụzie gị nọleji mee gị dị expose nye ụzọ esi akpata ego setụrụọ gị onye ọbụla o nyere onye juo gị afọ den ị na-achịghatazie ezigbo mmadụ ị na-eme echefukwara na mgbe ị na-asa agwa ọga gị na-ekedekwa ndị ọga ndị ọzọ ịdakwa na-eme na ndị ọga ndị ọzọ ha na-enye gị nri maka na adị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ
ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805-7837672. I repeat, 0805-7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.